Cutlass n'asụsụ Igbo? Cutlass. Chere, tension ejidegokwa nkịta. Cutlass. Hey, Jesus, echefugokwa m ya. Chere, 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 chere. Mma, mma oge. Mma oge. Mma oge. Mma oge. Ọ dị mma. Ụfọdụ otu ajụjụ. Ehe. Gịnị bụ photocopy n'asụsụ Igbo? Photocopy n'asụsụ Igbo. Photocopy. Okay, cheregodi, photocopy n'asụsụ Igbo. Igbo otu. Like Igbo Igbo, I don't even know sef. Bịa, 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 nye m ego. Photocopy, bịa nso, bịa nso. Photocopy n'asụsụ Igbo Ehe. bụ adịgbo ezigbo. Oh, Adịgbo ezigbo. Adịgbo ezigbo. Cutlass abụrụ mma oge. Gịnị bụ cutlass? Cutlass bụ mma akpa. Gee ntị, gee ntị. Nke bụ mma oge bụ machete. Ị ga-akpọ ya obejiri, ogbu adana, ma ọkwanụ mma oge. O doro anya? Machete bụ obejiri, owo Ogbu adana. Owo adana. Ogbu adana. Ogbu adana. Ma ọkwanụ mma oge. Then nke dị iche machete na cutlass? A na-agba abụla ofu mma, na-agba abụla ofu. Gekwanụ the difference. Nwanne, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo, diọkpa, sụbakwa Igbo, nwanne, sụbakwa Igbo, nwanne, nwunye m, sụbakwa Igbo ọnụ, sụbakwa Igbo, enyi ya, sụbakwa Igbo.